nwoke dị ọra mma nwoke na-akpa aha ya onweghị nkọwa nwoke na-ekwu okwu ụwa ege ntị onye jiri nke ya mee ka azọpụta ụmụnne ya ewo ọ dị ezi Igbo ewo ọbọdọ ga-ekwutere anyị ugbu a ọbọdọ ga-akpatara anyị mba ugbu a okwu ọla ụgbọ dị ala ọgbọ nyere dike Igbo Go ahead. weenụ ndidi ọ ihe mmeje ya okwu o kwuru ga-aga anyị ntị ruo mgbe ebi ebi ndụmọdụ ya ga-anọ anyị n'echiche ruo mgbe ebi ebi ụmụnna ọchịchị ọchịrị anyị oge anyị nọ na mkpa bụ ihe ga-edu anyị n'ọganihu ụmụnne m tienụ mkpu ndị Igbo ga-edu ntị n'ala ka unu n'igiji ụkwụ ya ọnwụbeghị ka anyị jikọọ n'ọnụ mee emume ncheta ya mechie ya ike ole ike mgbala alụ ka anyị jikọọ n'ọnụ ka anyị si ya laa na ndokwa ka anyị si ya nọdị mma n'ala ndị ichie ka Chukwu na aja ike niile nabata mkpụrụ obi ya n'ala eze ya ka o so ndị mmụọ ọma ya na-echeta anyị na-agba anyị ume na-eju anyị na mmụọ ihe ndị a ka anyị na-ayọ ole ikemba alalụ ụmụ Igbo nwenu ndidi anyị na-achọ nwanne anyị onye nwụrụ anwụ onye aka anyị na-achọ ụmụ Igbo Cha Igbo kelenụ Igbo rienụ Igbo ṅụọnụ n'udo So the legacy of Odumegwu, we have to keep up this legacy and improve on it. Because I need to see you when I know Ojukwu. Amen. Ojukwu ọzọ nọ nga. Ndị Igbo kwezuenu. Ndị Igbo bi na Berlin. Onye omehekwa anya mbụ n'utu ema. Okay. Ndị Frankfurt onye omehekwa anya. Una chọọchị iko na ahụ ya. Ndị Mainz. Ma ndị Freiburg onye mana ọnụhụrụ onwe unu. Nke ahụ gosiri mụ na onye gafere, onye nke ọzọ abịa. Onye nwụrụ anwụ ọ nwụrụ na nkịtị, ma ndị ọ hapụrụ n'azụ agbaha ofu mgbe si nekwe ọrụ ọma ibido ọwụ ihe ruru anyị aka ime ya gawa n'ihu. Ndị niile nọ nga ma ndị Igbo niile nọ n'ụyọ
enwere m nchekwube n'ime unu. Ojukwu nwere nchekwube n'ime unu. Dibe kama onye mere ya dibe kama. Dibe kama onye mere ya dibe kama. Dibe kama onye mere ya dibe. Okorobịa na ụmụ agbọghọ anyị na-kenekwa zie na asị na atụrụ mara ọmarụ atụrụ ofeke ofe isi n'ofe maka anyị nche n'ebe a anyị kwado na anyị ga-amarụ. Biko anyị na-asị ka anyị kpọkụkwa ndị nke ndị nna anyị na nna anyị dị n'ebe a ka a ghọtakwa na Ojukwu abatago ka akụziere ka o esi wee bịa ebe a ka o esikwa na-elota anyị anyị bụ ndị dị ndụ ka anyị na-elotakwa azịfa anyị na-ayọ nke a na-agbachi Ojukwu jikọta Igbo niile hihi. Amen. Elicha Ojukwu ka obi ndị Igbo niile ma onye ugwu gị ma onye ọma gị ka obi anyị wuru otu. Anọkwana ya bụ ọgbakọ ka otu 16 na-anọchite anya ndị Igbo na mpaghara Germany niile na igurube mmadụ karịrị 80 bịara wee họpụta mmadụ 3 gara nọchite anya ndị Igbo Germany na olili ozu Dean Chukwuemeka Ojukwu na Naịjirịa. Ndị na-represent ndị Igbo ndị ga-eje enimozu na akwamozu nna anyị ukwu bụ General Ojukwu na ala Igbo bụ Chief Ilikanu from Hamburg, Peter Chukwumeze Hanover, and Madam Onyegbula Bonn. Ndị Igbo, that's the resolution of ndị Igbo. Nwekwara mkpebi pụrụ iche na ọ ga-abụzi na Satọde mkpụrụ ụbọchị 23 n'ọnwa Jun ka ndị Igbo Germany ga-anọ na Frankfurt wee mee nnukwu mmemme ga-ada ụda ịkwa nna anyị ukwu a bụ Chief Chukwuemeka Dean Odimegwu Ojukwu ezigbo gburugburu ike mba Nnewi. What I'm seeking the approval of the House now is to amend that bond resolution. Now the Memorial Day will now take place June 23rd. Memorial is June 23rd. Site na mkpebi a, ndị Igbo Germany kwekọrịtara na nwa afọ Igbo ọbụla bi na Germany ga-atụ ụtụ €20 maka nke a. Ha ga-eme nke a n'otu ha dịgasị iche iche ma ọ bụ n'ụlọ akụ emegoro maka nke a. Ị ga-ahụ epekere ị ga-eji akwụnye ụgwọ a n'onyonyo. A na-arịọkwa ka onye ọbụla gbaa mbọ kwụọ ya bụ ụgwọ tupu ọnwa Eprel a na-akwụsị, n'ihi na a na-ele anya na ya bụ akwamozu ga-ada ụda ọkwanụ nke ga-eri nnukwu ego. Ọtụtụ ihe ụmụ Igbo ihe a emere n'ụbọchị ahụ tọrọ ụtọ nke ukwuu nọkwa n'otu ya bụ nzukọ kpaa ike dị egwu site n'inye onyinye ego na akwụkwọ ụgbọelu maka ndị gara nọchite anya ndị Igbo Germany. A na-atụkwa anya na ndị ọzọ ihe dị mma na-akpa obiọma ka ga-akpakwa agwa maka ego na ihe ya na mmemme ukwu a na-abịa n'ụzọ. Ndị be anyị ya gaziere onye ya gaziere nwanne ya udo ọganihu ịhụnanya ya chi ya aha Jizọs.